Igbo asị m ka m butekwala unu ozi ya na maka na ọ bụ ozi dị ọkụ bụrụkwa n'eziokwu bụrụkwa na okwu ndụmọdụ. Nwanne m nwoke bụ Agbaranze apụtago n'ede ọnụ Okongwu Dibia akara ntị wee na-asị nna wetute n'aka na igosi ụmụ dibịa echefugoro echefu n'ọnụ nwa na-eso ụmụ ihe ị na-egosi na-esokwa akwụghị ndị be anyị ọkụ n'ike, ụfọdụ ndị be anyị ọkụ n'ike ka ha weje na-eme ihe dị anya onye ọbụla na-achọzi ike mbute ike aghara aghara, onye kpazara aka n'ọnụ ka ebute ike onye kpazara aka n'ọnụ, onye ọbụla na-amachazi ebe dibịa na-amakụ ha mma. The more na-ene the more he keep exposing. Biko nweghị onye asị na nye create na content, mana ị na-ekreti content ta mmalụ mgbe ibido dufuwe ndị mmadụ n'ụzọ na-ezighị ezi na aghọtago. So nwanne nwoke bụ Agbaranze wee duwe Okongwu akara ntị si ya nwanna ibeziri ihe ị na-eme iwe ego ka onye nwere ya, ma biko onye mara Okongwu Dibia na-esendịrị ya vidiyo a gosikwa ya ihe nwanne anyị nwoke Agbaranze gwara ya. Biko onye wetinata kama mgbe afọ mgbe ọ na-akọmplen na Facebook pịara ya nke a pịa ya woto woto isi joy ọ nachiata anya na-achị ya red red. Kịta ọ dịkwa ka ọ tetekwana n'ụlọ, mana ndị ya amụ ya na chin ekwukwasị ma ikwu Okongwu Dibia na chin oso n'ihe na-emebisi ụmụazị anyị na ndị Igbo anyị ka ọ dị ụmụ Igbo na-eme na vidiyo kurufu. Ụmụ Igbo mmanụ ụmụ Igbo ekene m unu ọmụ Igbo Agbaranze na amara ka ntị kwado ife ụmụ Igbo Agbaranze kwụ ya bụ egbebere ugobere nwanza bekwere nke si ibi ebe na nkwukwa ya. Ụmụ Igbo onye ọbụla ga-amụ ntị n'ọnụ na-amụ ntị n'onu. Ifuru obodo ụmụ anụmanụ amụ na amụ na gị n'ime ya. Ife mere mụ na gị ji ata afụ n'obodo a bụ ndị ọchịchị. Ndị ọchịchị adịghị eme ife kwesịrị na fa ga-eme, ya mere mụ na gị ji ata afụfụ. Tupu m gaba n'iru ka m kọwatụrụ unu onye unu na-afụ ife onyonyo ya ebe a bụ nwatakịrị na-eme ife dibịa a na-akpọ Okongwu Dibia. Okongwu Dibia iso na nsogbu enwere n'ala Igbo. Ị pụtara oge gara aga si na oke ite adọrọ mma na ọgwụ ego ka ọ bụ na ị nwere ike ime ife dị otu a na ajọ ọgwụ ka ọ bụ, gị ji ọnụ gị kwuo ife dị otu a n'iru akwụkwọ. Ofugwu atụretaziri ikpeazụ akwa sịbazia na oke ite dị mma. Kedu ife a na-ekwu, kedu ife a na-agwa ndị mmadụ emere oke ite nke dị otu a nke dị otu a. Okongwu Dibia nwere ajụ m chọrọ ịjụ gị. Kedu ka isi wee sịchaa na oke ite adọrọ mma emechakwa ịtụgharịtakwa sizia na ọ dịzi mma na aga na-eme ya na aga na-egbu oke ite aghara aghara ife meghere ọnụ na-ekwu, mana ofugwu a merekwara ọnụ sị na ajọ ọgwụ ka ọ bụ. A na-adọrọ mma enwe ndị ji alachapịọm. Agwago m unu onye ọbụla vutukwa ahụ ana Igbo ga-ejikwa aka azụ onwe ya nke ikpeazụ ahụ. Ifere ana Igbo oge eji aka azụ onwe ya nke ikpeazụ ọ ife unu na-eme na-akwanye ụmụ ikorobịa anyị na-aja agba. Ọ bụ ife ị na-agbagharị, ọrụ gị bụ ị na-agbagharị je na-agbapụta ndị dibịa echefuchere echefu fa bịa n'iru akwụkwọ na-ekonukọ ka njụdị ya ga-ajụjụ Okongwu Dibia. Apụta unu apụta n'iru akwụkwọ jide ọkụkọ na-ekwu ife nwa nkwuchọ ife nwa ọkụkọ nwa unu asị na ọkụkọ nwa nwana. Ekwere m ekwe eziokwu. Maazị Nnamdi Karu enwere aka ji ya. Otu unu si eme ọkụkọ ka o tipịa aka ji Maazị Nnamdi Karu na-eme nwa ka o tipịa. Okongwu Dibia gị na ndị dibịa niile unu na-agbagharị ife aka nna ajụrụ ajụjụ aka unu ji eme ọkụkọ ka ọkụkọ tipịa ka anyị kwegoro na-esi okwu na ife afọ unu na-eme na-etipịa ọka. Aka ji onye ndu anyị onye isi ya Igbo niile na-ebere akwa. Ịchọ ka afa gị na-ewu ewu, ịchọ ka amarụ gị amarụ. Gịnị mere na ị chọrọ ka aka afọ tipịa otu unu si etipịa ọka ma ọ bụrụ na etipịa ọka na eziokwu? Okongwu Dibia ifele a na-eme unu, ọ na-abịa ị na-eme ife dotu ifele a na-eme m maka na ofu onye Igbo ji eje mba aka ji ya ọ na-eje afọ na-abụ. Enwebere ofu onye pụtarụnụ si ka o tipịa aka afọ ji ya ka ala wee kpa nkata wee jiri ya ka o tipịa ife dị otu a. Ọ unu je nwụrụ nwa ọkụkọ unu agbadi ya na akpịrị were nwayọ nwayọ gbagbuo ọkụkọ ọ na-afịọ. Ifere kwesịkwara na ịdị na-eme anyị. Ị maka otu ọnụ nkịta ọ bụla na-eme dibịa ewee jide Maazị Nnamdi Karu nwere ife mmenwu mmeje na ụsọ je nọrugoni maka na ifere ga-eme ịbịa na-abịa na-eti mkpu maka na anyị ma ebe Maazị Nnamdi Karu marụkwa n'aka ji ya. Emegidekwu jee unu ikpe si na aka ya dị ọcha. Ndị DSS jiri ya, ndị DSS ji ọna fe nwere onye isi otu esi agbagbu ọka onye na-emenwu nke ahụ. Uche onye ọbụla ga-adị ya. Okongwu Dibia butuo agbabuna na ndị oge m. Okongwu Dibia butuo ịkagba obere nwa na ana Igbo. Abịa na ana Igbo enweghị mgbe ịkagba obere nwa butuo ife ị na-awagharị pịọm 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 ekwurara oyiwe ịmapụta n'iru akwụkwọ na-agbakacha ọnụ. Ịkagba obere nwa
eji m anya nji ene obere nwanne m nwoke ene gị ya ma ị na-eme na-enefere gị anya emesi na nna mba ofesi ịma mgboro nne nna anata ụlọ mee ife onyonyo jụọ ma mgboro nne nna anọ ka m gosizie gị ife onyonyo ka m gwa gị mgboro nne nna anọ n'ụlọ gosi gị mgbọ ka ị mara were nwayọọ agwago m gị enwere ife ndị nna nna anyị fadebere anyị jee chọpụta ndị ma anyị ife aka baba na-akụziri anyị ị na-eme ife dị otu anyị ga-afụ gị n'anya anyị ga na-etu gị afa ife ị na-awagharị na nke ndị dibịa ịmacha dibịa niile nọ n'ụwa maazị Nnamdị Kanụ ka nọ na nga onye ndu anyị ka nọ na nga na-ata afụ ịmacha dibịa niile nọ n'ụwa nwere ike Okongwu Dibia butuo obi adọrọsị mma butuo na obere nwa ka ị ka bụ jee chọba ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ ga-akụziri anyị ife anyị na-amarọ maka ya ọ ife nchọzi ka ị na-eme n'iru akwụkwọ awagharịkarịsịta na nke ndị dibịa ị bịazịa m ma oke ite ọ dị mma ka ọ na ọ dọrọ mma m chọrọ ịnụkwa ya n'ọnụ gị ọzọ maka isi bugo na ọ dọrọ mma mechaa sị na ọ dị mma bịa zazia nke ịtọ ka m wee mara ebe ịkwakwu ka emesịa na-eji m n'aka na na-enecha vidio asị m ebe onye na-enecha vidio biko nyere anyị aka gbasa ozi ya kọmentị kwa na shia gwakwana anyị obodo isi ene na anyị obodo Igbo ka ọ dị n'ụbọchị ọzọ biko click on the notification bell ka ị dị notified mgbe ọbụla post a very new video ka ọ dị n'ụbọchị ọzọ